Ọhaneze ndị Igbo ekene m unu eburu mbata n'ụbọchị nke taata. Asị m adịla nwoke mma dịla nwaanyị mma, ahịa na-anọ ụbọchị na-anọ. Biko nụ asị m ka m gbutu ya okwu ọnụ maka na ihe ọzọ agbapụkwa n'afọ amakwa m ihe dị ihe nke a na-ahịazi n'ọnlaịn kịta. Ayaya na ndụ ebe ọbụla vidiyo ọzọ apụtakwa n'ebe nwoke ọzọ si na ha na-enye fake testimonies. Ọkwụkwa ka Okongwu Dibia si wee nalị ya ego ka ọ jụtara ya ese na ịchaka mmụọ ọ bụ eziokwu. Ama mgbe ịchaka mmụọ anụnwa na egwubido kwuwe na aya eme nke aya a na-edo ndị mmadụ aka na ntị sị ha unu ajekwa n'ebe ọbụla si na unu na-eme ihe ọbụla nke ahụ ga-onwe vidiyo nke anyị tiri nya tichaa ma nwoke egwucha wayo pụta meke niile ha mee ya bụ ihe abụghị onye nke apụtakwa na wee na-akọwa gosi screenshot ego niile osendị ma mụhụm onye nwe screenshot ụwa Ayaya nọ na ndo ka ọ bụ Okongwu Dibia, mana ihe niile ọ gosicha bụ screenshot transfer niile o mecha and the account numbers o jicha wee mee gịnị. Biko nụ welụnụ nwayọ ka unu solu m nnenne ka isi agbapụ ndị anụnụ, mana ọ nwere asị ogbu mgbe na isi na mma na osimiri anaghị eli onye ọ na-afọrọ ụkwụ ya. Ụmụnne m na ụmụnne m solu kene m nnenne ya mụta na ihe na nke a maka ndị na-asị ha afa na-ekene m vidiyo akwụ n'ụfọ. Ife njibia ka a na-ekwu okwu a na-eme because na mgbe anyị kwuwe maka ịchaka mmụọ ụfọdụ dị iche iche nọ na-abụle na-atụpụ ọnwụgo ndị o mewela ọgụ. So a na-ekwukwa m n'ọfụ na o mewe ọgụ na unu ya afụkwa na o mewego ọgụ bata. So my brother mma like achọrọ m igosi iwe ka ọ ahụ na-apụta echi chọrọ ya dewe mma like ka ijikwala ọnụ gị kọwakwa ka o si wee dị gị mgbe ị bịara ebe a ama ndị ezoteki gị ife bido mebe na ndụ. Dịka nọ igwe soshal midia wee na-aga tru na Ayaya na ndụ ahụ anakwana m anụ ya n'egwu achọkatakwago okwe m. Ayaya ụrọ dibia ụmụazị ma mụ alaikwa n'ihe omenala ebelivekwa m ife ndị oke ite ebelivro m ya ebelivu na omenala ya adịgidekwa ụka bịara abịa. So chọkata ebe niile wee mechaa wee chọta nọmba Ayaya na ndụ wee kpụọ ya na fon sị bịa bie nye m direction m ruteghala Ọkụzụ junction meshin ọbụla m fụrụ na ya eburu m bịawa bie aba m meshin wee bịa ụbọchị daadị m bịa nwa ọwụ na ndị mmadụ karịrị akarị anọkwuru m alalụọ onye m nọ na bie alalụọ m onu echi ebido m ọlụ agba afa gwa m ka o si esi wee dị kọchala m ife niile mana iru Chukwu na iru mmadụ n'ọkwanụ akwadokwa m ego eji wee gbuo ụzọ ma ife niile akwadorokwa m ya maka na eti m eti ka a si wee na-ekwu ma ife fọ na akaụntụ m 420,000 si na ya eji gbuo ụzọ 300,000 na-eche m irucha azụ sigonu m na-achọkwa Abia steeti nsi wee bịachita n'ụzọ tekwara n'aka anyị chie m obi ka dike wee kwado wee tụta 300,000 wee gbuo ya bụ ụzọ gaa n'iru mmụọ Ayaya na ndụ wee na-asị ya ife ọma melụ m ekwekwa m ya nkwa pesentaji ya mma na-ewetala ya maka na ekene onye akịdị ọghọtakwuo ọzọ ya ka m lu alụcha m ọlụ gbuwacha ụzọ awele ihe ọma na-abata alaluo m anọrụrụ onwe m nke Igbo ego asụọ ndị ọcha melụ m ọgọ n'ọkwa n'ọlụ ka m na-atọ ọnwa ọlụ ụkwa n'ọlụ mmụọ adọrọkwa na-agba aka chi na-ata alụ nna m ọfụma onye omenala ka m mana nna m anọzi ọgwa n'Enugwu ka m wee bịachita m na-asị ka m bịa kene Ayaya na ndụ n'ọkwanụ nnekwu mmụọ ka ọ bụ mmụọ na-apụ apụ. Ozi chi m si nzie unu ka m bịara izu unu nzicha ya like ekweli like ikwe na mana ife mma bụ na ọ bụ na ikwe this year ekwe next year ọ bụ na ikwe next year ekwe next 2 years ọ bụ na ikwe next 2 years ekwe next 3 years mana ihe ekwelili one day. Video I watch bụ fake testimony ha na arrange ha ji akpọta mmadụ si ya na gwasị ife ya na-akọ a na-akọ na vidio
ebido cha were ebe na-aratazie unu online epost online ịfụcha isi ọ na-alụkwa ọrụ ya gbalujebe ịma mma na this testimony bụ fake. Ngwa kịta anụ maka m play ezele gị real testimony of ndị jele eje wee confirm ihe mana ọ bụ na ijebe a na-ekwu okwu ise maka na ijebe na real native doctor jee bini ije bini ya afọ real native doctor jee Ijabode ije Ijabode ya afọ real native doctor jee India ire n'India a na-agwọ ncha ife abụ akụkọ iberibe akụkọ onye ejebe wee fụ n'anya mana ije ha na wee fụ ije wee fụ ịbata isi gị pe mpe nọrọ nwaya ka onye ahụ na-adọrọ ngwana na-edi real testimony of onye jegolu bata isi ya wee pe mpe ị na-enene ya na-ege ya ntị na-awọchịkwa screenshot of transaction of ego these boys sendigoro Ayaya Nando close to 2 million naira na-awọchị until he roll to the end of this video ịkọtụkwana ya ka ị na-afụ ego 1 million 200 500 100,000 watch Ketere mbụ nọ n'aka Okongwu Dibia ka anyị so mara Igwe Ayaya. So before ijebe na nke Igwe Ayaya, ajụ m Okongwu Dibia si ya na ịchaka mmụọ nwa Igwe Ayaya na-eme ọ dị legit ka ọ skama bụ ihe. So Okongwu Dibia ya sị na m mee ego dị 20,000 ego fuel ka o je chekere m ka ọ mara ọrụ nke alụmalụ nsi oke na nke a ma mbụ nsogbu ya send the account number. So ni send the account number, send the account number. Mkpọkwu ya again si ya na ịchịka mmụọ nwa ọ dị legit ka ọ dụlọ ka mmalị ife m na-eme. Ọ sị m na ọ dị legit. Nsi ya so na ọ mụ gaba jee were ịchịka mmụọ. Ọ sị m gaba jee wolu. M gaba anything na Igwe Ayaya gwa mụ na ọmụ kwa ọdụ ụgbọgbọrọ dị ịchịka mmụọ na ịchịka mmụọ ya gbanye m nnukwu ego. Okongwu ya sị m gaba n'ilu na ọ ya dị legit. Ya kpọtụkwa some of my friends ga-anụ je were dị ịchịka mmụọ. Ọ bụrụ na ịchịka mmụọ ada arụ ọrụ na mgbe eji ma na ịchịka mmụọ ada arụ ọrụ m na anyị ji ebe ahụ ka anyị lụọ dị tin. So ọ nọrọ ebe ahụ na Igwe Ayaya na-ahịa ịchịka mmụọ na-asị ịchịka mmụọ ya were ọkụkọ ya were ọkụkọ a. Ama na ihe ya niile bụ fake. Na anọ m n'ilu m Igwe Ayaya ịchịka mmụọ m ekwere ịwa ọkụ. Igwe Ayaya sị m n'ọmụme na ịchịka mmụọ ekwere ịwa ọkụ na obi m anabatara ya na obi m anabatara ka ịchịka mmụọ were ọkụ. Ma this man na-ewere megide ihe ọkụkọ ekwere anwụ were aka dọgbuo ọkụkọ anwa oke ka o were aka dọgbuo ndị mmadụ nọkwa bie osizi na iri atọpụta ya osi n'azụ tupu dị ọkụ na-enene ya osi n'azụ tupu ya batakwa m kọcharịa my friends nsi my friends na ihe a dị ka fake. Even wagaji confirm na ihe a fake. Wagaji confirm na fake. Na ọ dị post karịa na ebe ọ na-epost karịa wee ebe ọ na-aba ego n'ebe ọ na-aba ego ka ọ na-epost karịa Igwe Ayaya. Na ọ dị post Igwe Ayaya ebe ọ na-eme ụmụ ihe na ebe ọ na-epost Igwe Ayaya wee ebe ọ na-aba ego. Even ma Okongwu Dibia na ụnyaahụ niile nwanne ụnyaahụ niile mụ na ya na-ekwu nyanwa na confirm na ihe ahụ fake na onwere ihe gbasara ya na ya sị na onwere ihe gbasara ya mana ọ gị na-epost ya na-ekwu ihe gbasara ịchịka mmụọ ebe ịma na ọ fake ya na-epost ya. Ya sị na mụ na ya eji data nwe ezigbo issue na ọ ya esendere m ego a niile ntụ ebe ahụ because ịchịka mmụọ nwere ihe o wetara m na ego a nsendere nkwụcha ka eji jego moto ego unu iti ndị friend ndị ọzọ na-atachakwa ego ka eji go moto ego pịa unu na ụmụ na ihe a fake na a enye m dị ego. Okongwu na-ayọ sị na ihe a na ọ mara na fake na even na Igwe Ayaya sị na ọ ya alụkwuru nyanwa bụ Okongwu mana ama na nke ahụ asị na ihe a totally fake na ya o ji ana ndị mmadụ ego. Ke mgbe m ji agwakwa gị na ihe a fake mgbe m ji confirm kwuo na nwa ewetegokwa ọkụ ma ọkụ n'aka m yogide ife a ka mma na otu o si jide ọkụ ama m na ihe ọ na-ejide ọkụ otu mpigbu ka ọ na-apịgbu ọkụ ejidego m ọkụ yogide ọkụ ka ọkụ nwụọ ife ekwuru egbu ọkụ. Ọ sị na ịchịka mmụọ bụ na onye chụpụnara onye ji iwe gị mee iwe dị otu na iwerukwa ịchịka mmụọ kpọọ ya afọ na onye ahụ ga-anwụ emego m ya o nwere onye nwụrụ. Ihe m traigo ma because adịgo m sure na fake a traigo m nwere ihe ga-anụ. Ọ sịkwa na iweta ịchịka mmụọ ijide mee ijide client iyi onye bịa client eme anything ịgbọrọ ya mana ebe ọ kazi njọ bụ na mgbe anyị ihe ya ezi datin sef ka the client ya blọkụzi gị blọkụ gị gasie ike
na ndị achụrụ m okwu agwa m Okongwu na njekọtakwa nweta ya na nsogbu ya adịrị mụ na ya. Ekene m nwoke kene nwaanyị, ejikwa m n'aka ọnụ na-afụcha anyanwụ vidiyo. Ọhaneze ndị Igbo, biko unu na-afụcha vidiyo na-agbasa ya, soro unu subscribe na this channel, unu agbụkwa notification ka unu na-enweta notification mgbe ọbụla abido tibe vidiyo ọfụ. Biko kwanụ Igbo ndị ọma njem a na-ekwukwu ya na-ekwusi eke wee na-asị na ike adịrọkwanụ n'ọgwụ a na-agwọ agwọ. Biko nke ọ bụla onye na-eme ya na-emesi ike, mana nkwuli n'afọ anọ na mbido afọ na asị na this year is a year of judgment, mana na ọbụla o si na dị onye ọbụla kwadokwa chere maka na ọgụ nke a na-anụ this time around olugo mgbagbu ghara ọgụ. Ngwanụ ka ọ dịnụ mgbe ọzọ.